This celebration. They looted us all the years. Eji n'elu ya ajụ, ji n'ala ajụ. Ihe niile a na-eme ka eme na ajụ. Until onye chi ya nyere ihe, onye gị ya. What is said, what is done is done. Chineke nyebe anyị. And let me just say, o nyere anyị, o nwere ihe anyị hụrụ, mana enwebeghị ihe mere. Ọ ka bụ otu onye ka ewelite, ka anyị mara na otu onye ọ ga-ewelite anyị. Now, esi m were were bịawa, apụtara m na Uruala si m eche afọ iri pụta ebe a n'ụzọ chi ya kwụsị chi aka ọkụ, apụta na Agbanatọ ya chi chi ama pụta n'isi oko ya kwụsị. O mere ihe anyị mere. We don't need to tell him. He belongs to this place. We cannot even come in to Obodoukwu from, we cannot access Obodoukwu from anywhere. Eh? So he knows the problems we have, and I'm sure he will do something about it. From Uruala, you can't come into Obodoukwu. Akokwa, you can't come into Obodoukwu. Osina, you can't come into Obodoukwu, except you go through Anambra, Uga. That's the only road we come in. My expectation, government should recognize us. We have paid our dues. Every ruling government in power, this my community, see more than 40, 50,000 registered voters. Yeah, every government in power block vote. But at the end of every 4 4 years tenure, these are our block votes now translated to nothing. All the connecting road, all the roads awarded in Ideato North connecting Obodoukwu is abandoned. Abandoned. Akokwa, Isiokpo, Obodoukwu, abandoned at Isiokpo. Osina, Obodoukwu, abandoned at Osina. Obioya, Uruala, Obodoukwu, Isiokpo, Uga Road, abandoned at Obodoukwu. Akpuru, Obodoukwu, Uruala, abandoned at Obodoukwu. What are Uru, Obodoukwu, Akpuru Road. These are road ongoing Imo State road projects abandoned. What did we do? It is quite unfortunate that barely 24 hours to the visit of the Speaker of the Federal House of Representatives, Honorable Yakubu Dogara, and His Excellency Owele Anayo Okorocha to Obodoukwu town. You can see them moving around with graders, grading this road. This is not our problem. Our problem is we need this road to be tarred. When you come here during rainy season, you find out this place are not motorable. 100 meters away from this place they've graded, where the expected guests would pass, there is no road. To be frank, frankly speaking, there is no road. Come and tar this road. We need drainage system in this road because Obodoukwu is actually located in a valley. So all the rains in the Delta North navigate to Obodoukwu town, therefore causing a numerous erosion problems. So we need them to go beyond this last minute grading they are doing. This is what we are talking about. We want our roads to be built. Ụzọ a na-arụ ebe a, onweghị ihe a na-arụrụ anyị. Even ide mmiri ebe ị ga-afụ the worst bụ ide imekata mmiri bịa, mmiri zowe. Ee, ọ bụrụ na a na-echeta anyị, gọọmenti ga-echeta, good and fine, but as of this moment, ihe a bụ ihe a na-emere anyị na just mere mere n'ihu, kwampede n'azụ. Enwere ike mechaa, mmiri zoo na ọbịa chịrị anyị, chịrị anyị ncha bi na ndịda, chịpụ anyị hia ewetago. So as of now, na gallop na-ebe ma ọ na mmiri ụzọ a na-arụ na ya na-agba aja. Ọ bụrụ na enwe chi na-abịa elele ebe ya ọbịa ji oke ngwa malite gbawa aja, gbawa aja kata ndị obi ebe mmiri zoo, ọbịa chịrị onye ọbụla chịpụ ewetago. Ọ dịghọ mma, ọ ka mma na ahapụrụ ya otu ọ dịbụ before, ewetago. Ihe dị mkpa, ọ bụ eziokwu, nwachi ibi ihe anyị hụghị caterpillar arụgharị ọrụ gbalaga. Ihe mebere hụ na ọrụ a arụrụ ya arụ esizie Chukwu na a ga-arụ ọrụ echi, a ga-abịa m ekele ya tomorrow. A na-arụ iro taa, ọ bụ arụ iro taa, nọrọ ka arụ iro taa alawa. Bụka asị m ajụ ụnụ kwago na-ele m, asị m ajụọ olee ihe a ga-eme o ji ọ gaghị awa afa. Korota na-ekwo ebe niile, o kwuo na be ya ọ ga-abụ na njọ. Ma asị m ọ bụrụ na enwee ike isi na ote na a na-agba onye ọbụla mee ya ọha na-agbụ ya korota, obodo ukwu anaghị korota adịghị. Ọ bụrụ na etere nke a ruo na mission anyị hụrụ ndụrụ anyị si eje ụka, eterekwa si Uruala John kwa to mission ahụ ndụrụ esi eje ụka. It is unbelievable that this road is the linking road between Obodoukwu community and Osina, and it has been taken over by erosion since 5 years. All we are appealing to the government is to come and come to the rescue of this community. This is the only accessible road between Osina and Obodoukwu, and the traders here and farmers, without this road, they cannot convey their products to the market, and it's causing a very serious hardship. So we are appealing to the government and we are appealing to our brother, Honorable Chief Austin Chukwukere, the member representing Ideato North and South Federal Constituency, to please come to our rescue. Ebe ọ na-esi bata obodo ukwu ya aka ọtọ etebe ndị ọzọ rụma ndị ọzọ ruo obodo ukwu ya aka ọtọ nke a m nọ n'ime ya kịta na ụzọ a na ụzọ gara Osina, ụzọ gara Osina do well connected to other roads, ya bụ state road, and ọ dị very very connected and a busy road ka ọ ụzọ ama ama kamgbe mgbe gboo. Mana ọ ihe ihere ka ọ bụ and bụrụ ihe ịgba anya mmiri, bụrụ ihe mwute na ụzọ a adịgo echefuru ya echefu. Ọ dị condemned for long, since 5 years now. Iro a mebiri emebi, iro si akpọrọ wee bata ụmụ nkwụkwọ obodo ukwu, from ụmụ nkwụkwọ obodo ukwu ya wee bazie ọlọ. And kamgbe ụbọchị iro a mebiri onwe adaghị esizi ya aga ka ọ bụrụ ugwu ọhịa and erosion dị n'ime na-eburu ndị niile nọ n'akụkụ ya, ọ na-eburu na ha eburu. So ihe anyị na-arịọ gọọmenti, anyị na-arịọ ka o metụ gọọmenti aka n'obi, ka gọọmenti gbatara ọsọ enyemaka, n'ihi na that iro ma ụlọ niile dị na ụfọdụ mmadụ esikwara ebe a pụọ. So a sị onye rụọ ya rie ebe a rụrụ ọrụ vootu a dị o mee ya, ya bụrụ soro na vootu a soro nke bụ n'ihe bụ n'ihe elu. Ọ ga-amasịkwa na ọ bịara nyere anyị aka n'ihe banyere ụzọ anyị si aga that erosion. Biko, agụụ agụụ ọ na-agụ anyị, nke ka nke mbize mbize dị na ọmụ ụlọ obe m. Enweghị m mmegharị aka, enweghị m mmegharị ọkpa. Biko, anụ bụ ndị gọọmenti, biko bịaranụ nyere anyị aka, bịara nne anyị ka o tie n'ihe mbize a na-emere anyị. O gbugokwe mmadụ, ide ya eburugokwe mmadụ sukpuo na onye ahụ nwụọ, ekunitekwa ya. Biko, biko nụ. Egwu ọkụkọ omee nke anyị na-ewetezi anyị ahụkwana m ụzọ m si egbere igbo eje ahịa. Ahịa dị anyị nso, ma onweghị ụzọ anyị si eje. Ejebeghị m ahịa kamgbe. Biko nna, biko onye ebube, onye ngọzi, biko Chineke nyere gị aka, biko bịa nyere na anyị aka. Atụmatụ ụmụ nkwụkwa o ji anyị na akpịrị, ụmụ nwanyị ndị anaghị ebinitewe ọtọ ka m o nwere ibe nka na-eje. Eze, biko, anakwa m enye gị ekene. Edikwe ntụ ọrụ gị vootu, atụkwarị gị vootu. Ụmụ m tụrụ, nwunye nwa m tụrụ, ada m tụrụ. And I thank the governor who found me worthy, who is my father, my political mentor, my leader, who picked me up and said, "You will do well. We will send you. Go and talk to the people. They will listen to you and they will vote you in." That was the kick. That was the strike. That was what began it all. And here I am today. Me, I no dey follow who no know road. So I thank you, Your Excellencies, for honoring me with your presence in this land of Obodoukwu and in Ideato. I thank you, my colleagues, the honorable members who have come from different parts of this country to be here today. Some of you, this might be your first time in the Southeast or in Imo, but you are here today just to say we are with you, our colleague. So I thank you, and I thank Obodoukwu people, all the committees, the organizing committees, those who initiated this and who worked tirelessly to ensure that we achieve this program. I thank all of you. I thank you for all your commitments. For all you have done to ensure that we are where we are today. I thank you. I say, may God Almighty bless you. You have heard what the speaker said. We are going to work hard to make sure that things get better, and they can only continue to get better. To God be the glory. Thank you and God bless. Austin has come to thank God. Not many people remember to thank God when they succeed in something. But Austin remembers when he started. And I've seen this mammoth crowd in support of him today. That shows you are loved by your people. We are behind you. If you go to Abuja, we're all waka door. My people, my people. And today we are here to support you, to pray with you, and to tell you that there is no fear. We are strongly behind you. God has taken you there and will see you through. You have gone there to represent us, and you are going to represent us. So we pray that the good Lord will follow you wherever you go. Today we are celebrating you. We say that you are our ambassador. Ụdị ihe a bụ ihe eji eme ka gọọmenti mara na ndị tụrụ vootu bụ otu ndụ were duga mmadụ ebe ahụ. Nwa anyị nwoke trara ọ dịghị isi so ka anyị bịa kelee Chukwu maka mgbe ọ pụtara anyị na-asị onye ka anyị bụ a ga-emere ihe a. Chineke mezuo esi ọrụ maka enye ya otu ndị niile bịara ihe a, Chineke ga-agọzicha niile. Today is a special day, and one of us is being received by the community. And it's an advantage the Speaker of the Federal House of Representatives, the leader of the Federal House of Representatives, the governor of Imo State. It's a special day, but who has shown that they are great. Maka na anyị enweghị ụzọ, enweghị ihe bụ ihe anyị nwere bụ ihe federal gọọmenti ọ steeti gọọmenti na-abata be anyị. So what we're doing today is a reception in honor of our federal house members. It's a very good one. You can see almost all the house members are all here, and the executive governor of Imo State. It's a very good one. My advice is that he should do something, even in his own home. And that is why he have organized this reception, so that they can come and see where we live. If they don't do anything now, we are all gone. We cannot get out of this place. It's his first duty to make sure that this place is redeemed from this type of. This is where all the roads meet and turn to gullies all over the place. And no federal infrastructure, nothing whatsoever. And yet we support every government that comes. Nothing for, they have not gotten for anything for it. But to God be the glory, we have gotten somebody in the house who should push our problem up. Ekele m Chineke maka ụbọchị nke today. Anyị bịara ka anyị mee nwanne anyị nwoke Austin Chukwukere welcome na ihe ọma Chineke mere for the first time in the history of obodo ukwu inwe somebody na-represent anyị na Federal House. So it's a thing of joy. Anyị na-ekele Chineke, na-ayọkwa Chineke ka onye ogologo na isi ike nye ya amamihe o nyere Solomon ka o were pilot the affairs. Secondly, anyị na-ayọ ya otu ọ gara ebe ahụ ọ fụrụ n'obodo anyị, anyị enwebeghị such a thing before, and obodo anyị mmiri na-eburu anyị. Ya leruo anya ya, pickie one thing, one thing, one agenda ya try mere ndị obodo ukwu, ndị obodo ukwu gị ga-eji na-echeta ya dịkwa afọ in the history of obodo ukwu.